Asị nna m kpọrọ nne m ka o ji wee chọọ ka o gbuo m n'aka. Mama m hapụrụ m mgbe m dị 3 months old. According to my grandmother, mama m na papa m bụ captain na-abụ nọ n'ụgbọ. Ịghọtago? So, mama m kwusie papa m ekwuo. O wee sị na nna m na-akụ mama m ihe adọsara mma. Mana mama m ekwere edobe ọnụ ofu ebe. Ịghọtago? Ịmara ife na-aza na captain na-abụ nọ n'ụgbọ. Onye ekwuo ibi ekwughelie. O wee kọkọta mama m ife. Mama m wee sị na ya ma mbizi na ya ga-ana. Mgbe a na-agwa gị ha, mama m amụgo m o, adị m 3 months old. Olu ụbọchị afọ, mama m pakisi akpa ya kulu m pụta ka ọ pụọ. Papa m sị anya kutegodo nwa ka ya metụ aka. O wee kunye nwa, o wee nalị ya nwa wee gbafelu si ọ bụ na ọ ga-ana ya naba. Na ọma nke nwa ya wee na nwa 3 months. Nwa 3 months. Mama m ma gị ticha aka n'ike mee gịnị? Jawalụ. Papa m wee kwalụ m wee kunye nwanne ya nwaanyị na-anụ di. Nwanne ya nwaanyị na-anụ di. Mana nwanne ya nwaanyị afọ amụtara ngwa o. O wee pịchaba m. Nwaanyị afụsịa m n'anya. Fụa ọkpa nzọlụ n'anya. I think na ife mbilibie bụ 6 years plus. Oluo one day, ofu nwoke nwakwolu na-abata o. Na-ekirikwa nwoke a, kirikede nwoke anụnwa, etu o si abata na etu o si eme arụ adọsara m mma. Wee jezo n'akụkụ na-ege ntị. Ya na that woman, mụ na ya na-abọbi, which nche na ọnyanwa bụ mama m o. Wee baba, fa na-aba, wee zoo ka a na-aba ka a na-akpọ m afa, ka a na-aba ka a na-akpọ m afa. A na-akpọzi m ekwere m pụta o, nzo ebe nzo. Nwoke a wee nọsịa wee na, wee pụta. Mama m bụ nwanne ya nwaanyị wee babalụ m mba sị m kedu ebe njebere. Ekwuru m okwu, ọ basịalụ m mba. Olukwa bọsị ọzọ nnọkwalụ fụkwa Disemba ka ọ na-abịa, mmepụkwa ọsọ jezo. Ịghọtago na? O wee bịakwa bakwalụ mama m mbe again o. Bakwalụ mama m mbe again. A na-akpọ m, anụsịrị m mana m apụtara. Ọkwa ịghọtago because na most of ihe ha kalịrị na ha na-anụ ya. And ihe ha na-ekwu bụ kedu ka akpọli anaba. Ya wee sị na ya ma mpụta maka na ebe ya nọdụ ya mma. Nwaanyị afọ efụchasịalịa n'anya na-epe etighalị ya. Si ọkwana ya. Ka nwoke afọ na-alụ, ya wee pụta. Nwaanyị afọ wee bido babalị ya mba si ya na nwoke afọ bụ papịa. Na ọ bịalụ ka ọ kpọlị ya, ọ bụ ịghọtago. Kedu ihe o ji wee zoo? Ya agbakwa nkịtị maka na mgbe a na-agwa gị ihe a, ya che ma ọ dị nwaanyị afọ bụ papịa. Ihe nke a gbasasị anya. Ya na-asị kedu ụdị ihe bụ ihe nke a biko. Maka na nwaanyị a amagolu na ya na-ezo ezo and na fana abụọ na-esezi ezigbo okwu maka nyanwa. O wee sị ya ma ọkwa ọ na-anụ maka River Niger, sị ya yes. Ọ sị ya ma ọ chọrọ ịfụ ya, ya sị ya ee. Ọ sị ya ma ọ chọrọ ịfụ afịa Ọnịcha, ya sị ya ee. Ọ sị ya ngwa ya jee kwado ka a jee zukie. Na ya mụrụ na nwaanyị a plan sigo na papịa na nwanne ya nwaanyị na-esezi okwu maka na ọ chọrọ ịkpa ịnya nwa ya kpele ya. Kwa ịghọtago? Ọ sị m nna ọkwa na ya. Ya wee jee kwado ndị chọrọ ijefu River Niger. Nwaanyị a wee baa moto fana abụọ wee soro wee jee ebe papịa. Elu ọ bụ na papịa a nọrọ yọta na o wee jekwulu ndị nebo. Ya na ndị nebo kpaba ife nwa kpasịa. Kafa na ebe afọ na-eche papịa ụla bulu nyanwa. Ya wee lalụ ụla. Ụlọ afọ ka a lalụzi. Ka a na-amalite chọbazie nwaanyị afọ na ya fụrụ ya. Ya wee gbala ọsọ solu ụzọ afụfa si wee bata. Chụba dị woman. Na-apụta na nnekwe dị woman na bọs. Bọs na-agazi aga mgbe ya ji wee pụta. Ya wee bee nne na nne ya na-akwanya belu. Ya ma nlofu elofu. Ya na-ebe ndị nebo bịazi amabuli emapụ ege n'ụlọ. Ọ sị m nne. For the first time ya na-afụ nne ya na ndụ ya, nwoke wee fị ya. Instead ọ ga-amakụli ya si ya nwa m kedu. Nwoke wee sị ya na afọ na ide a n'ife na ya abịago ugboro na-abịa ịkpọrọ gị gbafuo jezo. Nwoke wee baa ọfịa wee kata ụtarị. Wee kụbịa. Kụkatị ya ife one woman nọ n'akụkụ. Wee sị ya na this girl wụkwa na obere nkwa na ọ bụrụ fault ya na ọ ga-egbukwu ya. Dee ebe afọ ka ọ nọ wee hapụ ya.
that woman kwuru ihe afọ ya ka na-asị na ya afụ onye ọzụzọ na ya mara na ọ nwunye nna ya o. The stepmother ọsị m nne na ebe afọ ka afụfụ ụwa ya bidoro na ya tasịala afụfụ wele eze kpa ekwele na ya fụsili anya maka na nne ya hapụrụ ya. Ọsị m ebe afọ ka nsogbu ebidoro. Nwoke wee hapụ ya were ụtalị sewesie ya arụ ya ejedibe disi akpọ gị ya n'ụlọ. Ọsị m nna ọkwani ahụ n'ebe afọ ka afụfụ ụwa ya bidoro. Ọsị m ya wee bido wee jebe ozi ya ga-asala afele zala ụlọ chụlụ mmiri gbogo gbede ihe a ka a na-eme. Ọsị m this woman aka na-ekwu ya wee notice na the woman dị ime yọtago maka na mgbe a ji wee bịa na ọ dị second child ka ọ dị ime. Ọkwani ya kpakpakpa this woman amụọ nwa ka a mụrụ nwa n'ọnya na-ebu nri na-egbogo ya na-ebu nri na-agbada. Ịghọta kịta ka a na-egbogo na-agbada nwaanyị amụsịa nwa wee bata ime ọpakọsịa akwa mme juru na ya ma ndị oji wee fụ ndị ọfọ onye ọfikọlụ wee tii na-arị nwaanyị apakọsịa anya ọ beeli ya metụ akwa nke aka mme eju ebe niile. Ọsị anya sobe ya na-akọchagha mme ihe a ka megidelo nwa afọ tilo nwaanyị afọ akwụsị ịfụ mme ọdụbakwa ọmụkwa ọzọ ọpakọkwa dọbalị ya. Ọsị m obele nwa nyefụta ya na-asị kedu ife bụ na nwaanyị a oge ọbụla hapụ ya na-agba mme nwa ka amara ife ọbụla. Ụfọdụ ụmụnne nwaanyị na-eme alụ eziokwu nwa agbara ife ọbụla ka ị na-apakọlụ mme njem nwa na-asụ. Anyway, onye ọbụla pata oche na akụkọ tere ezigbo aka. Ọsị bụ ọkwani ahụ ihe a ka ya megidere kwa ọmụ na nwa ihe a ka ya mere. Nwaanyị a wee welie wee megide uru papi ya jesie bata ọchụ ofu ihe ka papi ya egbubie. Ọsị m na papi ya bụrụ mmadụ ihe ọbụla nwaanyị a kwuru na ya mere na ọ ma njụkwa ya ọma njụ ya ọkụ ya